Exclusive to JohnBiz.com. Cause I want to jolly. Ukunwanye melonya lumo to gawa bunny. Onyamo massimo for prayers, they need the money. Man, I'm boji mungayo, you see my bombi bula baggy. Imagine life without money. You go suffer, tire. Imagine life without lojo. Some guys say, I told me, Rochi, about a beef ego. One no ring on my boy say, Hana be sego. You don't pay, I don't miss it till the heat ego. Who come on a fish ego? You feed the way one ego. There's any gun to back along. Lilo may a bono, Ewa Mako, Bulego, Batame Belono, Nabafanene, or Sinamo Meme. They were gonna sign a check in one name more mad. Exclusive to JohnBiz.com. You okay, man? Dim akunetu bundilo. Ogo mana akunetu bundilo n'eziokwu. Biko kedu ihe a na-eme ebe a? Kedu ihe butere gị ebe a? I come n'echi ọzọ. Ichie mmiri ọma Chukwu. Ichie mmiri ọma Chukwu. I come global. Ọ ya echi ọzọ taa. Abụrụ taa echi. Mana ibe anyị bịara na mgbede ahụ bụ ogiri anyasị. Ka anyị meghe ewu. Onye ube ya nọ n'ihu. Anyị ebu ngwa ọgụgụ anyị. Ebe sụwa. Anyị abata. Anyị lichaa ibe. First, ubi anyị agwa. Na mgbede anyị ebe anyị gbatịa ya. Anyị na-achịa echi by 8 o'clock echi. Anyị achọkwa ebe a. 8 o'clock kpam. Anyị jee ebe a. Ceremony. Anyị ebido ichie echichi. Echichi a na-echi ọ mmadụ niile dị involved na ya ka o nwere ndị a na-emeri echiche. Mmadụ niile ọ ya invite friends and well wishers. Mana ndị na-echi echichi bụ so ndị ọzọ ikwu ndị okwu ndị ọzọ. Ụbọchị ole ka a na-eme emume? 6 days ka ọ ya na-ana. 6 days. Tata nwa eke ka anyị ọkwụsị mbọsị ole? Ọkwụsị mbọsị ole? Ịkpọkọ ọnụ 6 days ọ ya. Obido na I call you finish that time. Obido na ahịa eke. Ọkwụsị na mbọsị afọ. Mbọsị afọ. Ka ife ga-eme mbọsị afọ ahụ? Ee, ya eje n'afọ. Mbọsị a ka anyị edufuki Adazi. Adazi na-amalụ n'onwego ụmụ nwaanyị jifta. Mbọsị a ka anyị edufuki Adazi. Adazi afọ. Ọzụkwu afọ. Ọzụ afọ. Mbọsị a ka ọ ya azụkwu afọ. Anyị zụchacha anyị mechacha n'afọ. Anyị nata. Wee rie nri nwa mmadụ. Anyị rie nri nwa mmadụ. Mbọsị a ka ọ ya eji mmadụ anyị ya gada emekọsị. Di maka etubu ndị ilo, ọ ya adịghị mma. Daalụ.
Okay, thank you. Everything with time and program.
ọfee soro ndị ọzọ ya na-eji amara ike nke Chineke o ga-ejicha nka teka nka Chineke ihe ya dị onye ọha amasị na Jizọs Kraịst
Same to you. Emeka, ọ dị ka egwu a na-azị akpọ.
Yes, I will use it now and get back to him. Kubanaka. Ejimozo. Ozo Milioma Chukwu. Chief Ikechukwu Okoye Odike. Odugo officially open this evening. Yes. Nze Ogbalu ebigufia mgbede. We go na ụbọchị taa ya agụnyegwu ya na number 1. I decided to go and have small rest before I call it a day. On the East Point magazine. The coverages of 7 days action.
Almighty God, and that is the day. There is nothing that I cannot do. There is nothing that I cannot do. There is nothing that spirits of God cannot do. There is nothing that I cannot do. Nothing the Lord cannot do. There is nothing the spirits of God. What is our cause? You will see about me. I
See, I
I'm
Jesus, come on, come on, in the name of Jesus, come on,
baby,